Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ m nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church nke dị n'azụ Obunagu, Ọka, Anambra Steeti. Aha isiokwu anyị n'abalị a bụ eziokwu ise dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta gị. Eziokwu ise dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta gị. Ọ dị ezigbote mkpa na ị ga-anata nzọpụta nchọrọ ikwu maka ya n'abalị a. Achọrọ m ịgwa gị nakwa ụbọchị ọbụla anyị na-alata nzọpụta, mana achọrọ m ka ị mara na ịnata nzọpụta nke ụwa a na ihe niile ị na-agabiga, ma ị nataghị nzọpụta nke mkpụrụ obi arụ mere, n'ihi na ọ ga-ebutere gị ahụhụ ebighị ebi. Ya ka o jide ezigbote mkpa na ị ga-ege ntị na onye n'ozi a ruo n'ọgwụgwụ ya, ka ịnụ eziokwu ise a dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta nke mkpụrụ obi gị. Kedu eziokwu ise a dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta nke mkpụrụ obi gị? Nke izizi bụ na ị ga-ekwete na ị bụ onye njọ n'iru Chineke. Akwụkwọ nsọ kwuru otu a na ndị Rom isi nke 3 amaokwu nke 23. Ịgakwazie na amaokwu nke 10, ọ sịrị na ọ dịghị onye bụ onye ezi omume n'iru Chineke. Nke 23 kwukwazịa na anyị niile emehiewo megide Chineke. Nke a na-egosi na ịkwụrụ n'iru Chineke n'ụbọchị nke tata, ọ ga-ahụta gị dịka onye njọ, mekwazie ka ị marakwazie na ị bụ onye njọ, n'ihi na okwu Chineke kwuru sị na emehiewo m megide Chineke. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta nke Chineke na ị ga-enwe ndụ ebighị ebi, izi mbụ bụ na ị ga-amaragodu na ị bụ onye njọ, n'ihi na ọ bụrụ na ị maghị maọbụ kwete na ị bụ onye njọ, achọrọ nke ị mara na Jizọs Kraịst abụghị maka gị. Onye nzọpụta abụghị maka gị, n'ihi na onye nzọpụta bịara maka ịzọpụta ndị njọ. Ya ka o ji dị ezigbote mkpa na ị ga-ekwetegodu na imejọwo Chineke, ka ị wee mee gịnị? Mara na Jizọs Kraịst bụ maka gị. Ana m ezi gị eziokwu ise dị n'akwụkwọ nsọ gbasara inwe nzọpụta nke mkpụrụ obi, bụ nzọpụta gị n'ihi na mkpụrụ obi gị bụgo onwe gị. Anụ ara anyị na-afụ bụ ihe eji kpuchie anyị, bụ mkpụrụ obi gị, bụ gị onwe gị. Ị ga-ekwete n'izi mbụ na imejọwo Chineke. Nke abụọ, ị ga-ekwete na ị kwesịrị ụgwọ ọrụ mmehie gị. Akwụkwọ nsọ wee kwuo na ndị Rom isi nke 6 amaokwu nke 23 si na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Ọnwụ a na-ekwu okwu ya bụ ọnwụ ịnọ n'ọdọ ọkụ ebi ebi nke ji brimstone ere, nke akwụkwọ nsọ kwuru maka ya na ọ bụ ọnwụ nke ugboro na-abụ. Ọ dị na Mkpughe isi nke 21 amaokwu nke 8. O mee ka anyị mara na ndị njọ ga-enweta onwe ha na ọkụ mmụọ godu. Oge ikpe ikpeazụ gasịrị, ha ga-enwetakwazi onwe ha n'ọdọ ọkụ ga-ere ha ebi ebi. Achọrọ m ime ka ị mara
na ọtụtụ ndị nọ n'ọkụ mmụọ n'ụbọchị nke taata n'ihi na ha emejọwo Chineke. Ọ bụrụ na imejọwo Chineke, ị kwesịrị inweta onwe gị n'ọdọ ọkụ ahụ. Kedu ka ọkụ mmụọ dị? Ọ bụ ebe ili uju dị, ọ bụ ebe iti ikikere eze dị, ọ bụ ebe mkpagbu dị, ọ bụ ebe mmegbu dị, ọ bụ ebe ndị njọ ga-ebe akwa ebi. Ọ bụ ebe onweghị nri ha ga-eri ma agụụ gụọ ha, ma ọ bụ mmiri ha ga-aṅụ ma agụụ gụọ ha, dịka akwụkwọ nsọ si wee gwa anyị maka otu ọgaranya nwụrụ na nweta onwe ya n'ọkụ mmụọ. Ọ na-ayọ ka enye ya mmiri, ka edetụ mmiri nye ya ka ọ ṅụọ, na akpịrị na-ere ya ọkụ n'ime ọkụ ọ nọ na ya. Ma gịnị mere enyeghị ya mmiri ya? Ọ dị otu a na Luk isi nke 16 site na amaokwu nke 19 gbadaa. Achọrọ m ka ịghọta na ọkụ mmụọ bụ ebe ga-abụ ịmara ka ọ dị, ịma nkwenata ka onye kpọrọ asị banye na ya. Ebe ọ ga-abụ mmadụ nọrọ ọma nwenata ezumike ehihie abalị. Obere oge ka ị gesịrị ozi a, ị ga-anaba na-ekpori ndụ n'ụra, ma ị na-agwọkwu ya agwọ ma ị naghị agwụ ya agwọ. Ka ị na-ekpori ndụ n'ụra gị, ọtụtụ ndị nọ n'ime ọkụ ati ikikere eze, ebe akwa ebi. Ka o si kasị njọ bụ na o nweghị olileanya ha ga-enwe n'ime ọdọ ọkụ ahụ. Nzọpụta adịghị n'ọkụ mmụọ. Onye nwetara onwe ya n'ụlọ mkpọrọ nwere olileanya, mana onye nwetara onwe ya n'ọkụ mmụọ enweghị olileanya. Ọ bụghị mmasị mmadụ ịga ụlọ mkpọrọ, mana olileanya dị n'ụlọ mkpọrọ. Ị ga-eri nri n'ụlọ mkpọrọ, ị ga-aṅụ mmiri n'ụlọ mkpọrọ, ị ga-achị ọchị mụọ amụ n'ụlọ mkpọrọ, ị ga-alahụ ụra n'ụlọ mkpọrọ. Mana ọ dịghị otu a n'ọkụ mmụọ. Iji mee ka ịghọta ka o si jọọ ezigbo njọ, dịka m si kwuo na mbụ, na ịmara ka ọkụ mmụọ dị, onye ịkpọrọ asị ịma nchọnata ka o nweta onwe ya n'ọkụ mmụọ a. Ebe dị otu a ka Chineke si na ịlapụ ụwa n'abalị a, ọ bụ mgbe ọbụla ịlapụrụ ụwa na ịmaghị mgbe ọ ga-abụ nweta onwe gị na ọkụ mmụọ a. N'ihi gịnị? Na imejọwo Chineke. Chineke si na ọ bụ ya bụ ụgwọ ọrụ mmehie. Nke atọ, ị pụghị ịzọpụta onwe gị. Ọrụ gị amanye gị nzọpụta. Ịma ihe o ji dị otu a? Ihe o ji dị otu a bụ na imejọgo Chineke. Ihe sọkwazị gị rụba n'ọrụ, onye ga-akwụ ụgwọ mmejọ imejọrọ Chineke. Achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị na-atụkwasị obi gị n'ọrụ gị, ị ga-enwetarịrị onwe gị n'ọkụ mmụọ a. N'ihi na Chineke bụ nsọ nsọ nsọ. Onwe ha na njọ ọfụrụ n'ime ọrụ gị. Ọrụ gị ahụ abụghị ọrụ na-ana iyi n'ilu ya. Ọrụ gị ahụ abụghị ọrụ emebiri n'iru Chineke. O mee ka o doo anyị anya na James isi nke 2 amaokwu nke 10. Ọ sịrị na idebechụọ iwu ya niile wee daa otu n'ime ha, wee sụọ ngọngọ n'otu ihe, na emewo ka ị bụrụ onye ikpe ha dum mara. Kpatara akwụkwọ nsọ ji wee kwuo na Aịzaya isi nke 64 amaokwu nke 6 sị na ezi omume anyị dị ka uwe rụrụ arụ n'iru Chineke. Ọ dị ka ngịrịga akwa n'iru Chineke. Gịnị ka o ji dị otu ahụ?
n'ihi na o nwere njọ nọ n'ime ezi omume anyị. O nwere ebe anyị si eri mperi, o wee sị na ọ bụ ezi omume anyị n'iru ya. Ezi omume nwere mperi, ya ka o ji wee bụrụ gịnị? Ngịrịga akwa, uwe rụrụ arụ n'iru Chineke. Ihe nji ekwu bụ na ama na ọtụtụ ndị na-atụkwasị obi ha n'ezi omume ha, nke Chineke kpọrọ ngịrịga akwa. Anọgo m n'ọrụ a ogologo oge. Achọrọ m ka ị mara na ọ bụ ihe m na-anụ mgbe ọbụla m ga-apụ izi ozi nzọpụta. Onye m chọrọ izi ozi nzọpụta, m ga-ebugodo ụzọ jụọ ya sị, kedu ebe ọ ga-anọ? Ụfọdụ ga-asị m ha ga-aga alaeze n'igwe. Njụzie ha sị, gịnị ka ị kwetere na ọ bụ ya ga-eme ka ị gaa alaeze n'igwe? Ihe m na-anụkarị ha na-aza m bụ na ọ bụ ọrụ ha, ọ bụ omume ha. Nwekwa ike ọ bụrụ ihe ichekwara na ọ ga-enye gị nzọpụta, ọ bụrụ ihe tụkwasịrị obi gị na ya n'abalị a, na ịlapụ ụwa taa, ma ọ bụ ịnọ n'iru Chineke n'ụbọchị nke taata, ị ga-asị Chineke nekwa ezi omume m. Marakwa na ọ bụrụ na ya ketụkwasị obi gị na ya, ọkụ mmụọ ka ị na-eje. Gịnị ka o ji dị otu a? N'ihi na o nwerere njọ nọ n'ime ezi omume gị. N'ihi nke a, Chineke afụghịzi gị dị ka onye ezi omume. Ọ bụzi gịnị? Uwe rụrụ arụ n'iru Chineke. N'ihi nke a, ị ma nweta nzọpụta nke Chineke site na gịnị? Ezi omume gị. Gịnị ka ị ga-eme? Wepụgodo obi gị na ezi omume gị ga-enye gị nzọpụta nke Chineke. Ọ baghị ọzọ uru ịgụbazi ọtụtụ ezi omume ndị mmadụ na-eme n'ụbọchị nke taata. Ịsụkwa gị mewe n'ezi omume, debe n'iwu, ọ pụghị inye gị nzọpụta nke Chineke. Nke anọ gbasara nzọpụta gị bụ na Chineke ahụwo na ị pụghị ịzọpụta onwe gị site na ọrụ gị. O zitezie ọkpara nwa ya bụ Jizọs Kraịst maka ịbụrụ gị onye nzọpụta. Ka ọ bịara n'ụwa a, ekwensu nwara ya n'ụdị abụ n'ụdị ka ọ daa okwu Chineke, mana ọ bụ ihe aṅụrị, bụrụ ihe mmeri na Jizọs Kraịst enweghị ka o si daa iwu Chineke, na Jizọs Kraịst enweghị ka o si mejọọ Chineke. N'ihi nke a, ọ bụ ya bụzi onye nzọpụta Chineke nyere naanị ya ka ijiri gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi, gbanarị ọdọ ọkụ a bụ ebe jọkarịchaa njọ, ekwesịghị ka mmadụ nọ na ntị ya. Chee ka ọ ga-adị ma ọ bụ na Chineke enyeghị Jizọs Kraịst. Kee ka ọ ga-adị gị na o nweghị ụzọ nzọpụta Chineke nyere. Ọ bụ ihe aṅụrị mgbe ị matara n'eziokwu eziokwu na Chineke enyego ụzọ nzọpụta ị ga-esi wee gbanarị ọkụ mmụọ, nọnyere ya na aṅụrị na udo ebi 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 ebi. Chọọ nke mara na Chineke mee ka anyị mara na Jọn isi nke 3 amaokwu nke 16 na ọ hụrụ ụwa n'anya otu a nke ukwuu. Gịnị ka o meziri? O zitezie onye ọkpara nwa ya bụ Jizọs Kraịst ka o wee bụrụ onye nzọpụta. Kraịst na onwe ya bịakwanụ ịbụ onye nzọpụta a, were obi ya nye Nna ime ọchịchị obi ya, kpatara o ji were onwe ya nye mgbe ndị ọrụ ndị Juu, m ga-akpọ ha ndị ozi ndị Juu, bịara ịkpụrụ Jizọs Kraịst n'abalị iji gosi na ọbịbịa ha abụghị ezi ọbịbịa, ọbịbịa ha akwụghị ọtọ. Ma gịnị mere? Kraịst ezoghị ezo. Gịnị ka o mere? O were onwe ya nye ka akpụrụ ya gbuo. Ọ bịara inye onwe ya ka enwee nzọpụta. Gịnị ka o mezikwara?
ka a mere akaja dị iche iche pịawa ya azụ, ọbara si n'isi arụ ya niile na-enupụ. Ọ nọ n'oke arụ ụfụ iji gosi na onye ọbụla ga-enweta onwe ya ga-akwụ ụgwọ njọ mmehie ya n'ọkụ mmụọ ga-anọ n'oke arụ ụfụ. Kraịst bịa mee gịnị? Nọrọ n'oke arụ ụfụ a ka anyị wee gbanarị arụ ụfụ nke ọkụ mmụọ. Maka ọ nọ n'ime arụ ụfụ a, o kwuru ụzọ okwu ịsaa n'elu obe. Nke isii o tiri n'oke onu sị, ọ gwụsịwo. Gịnị gwụsịrị? Ọrụ nzọpụta gị ka Kraịst rụchara ihe a, ka ị were ghara ịga ọkụ mmụọ maka nwee ndụ ebighị ebi. Wee sị, kee ka ọ dị ma ọ bụ ka ọ ga-adị na Chineke enyeghị onye nzọpụta, na anyị nọsịa n'ụwa a, anyị ga-enweta onwe anyị n'ọdọ ọkụ ga-ere ebi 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 ebi. Ndị nọ n'ọdọ ọkụ a kịta ka ụwa ha jọkarịcha na njọ, n'ihi na o nweghịzi ihe ọzọ ha ga-eme gbanarị ọdọ ọkụ a. O nweghịzi ebe dị otu a dị. Ọ bụghị ebe mmadụ si na ọ dị, ọ bụ ebe Chineke kere ụwa si na ọ dị. Ka mmadụ niile bụrụ ndị asị, ma Chineke bụrụ onye eziokwu. Achọ nke ị mara na ọtụtụ ndị na-anwụ aga ọdọ ọkụ a, aga ọkụ mmụọ a, ebe olileanya adịghị, ebe ha ga-ata ahụhụ, taa ikikere eze, nwee arụ ụfụ ebi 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 ebi. Ị mara ka ebe dị otu a dị, onwe onye kpọrọ asị, ịma nchọ ka ọ ga ebe dị otu a. Ma achọ m iburu uche gị gakwuru Jizọs Kraịst, onye natara arụ ụfụ dị egwu ka i wee gbanarị arụ ụfụ nke ọkụ mmụọ. Kpatara o ji wee kwuo n'oke onu sị na ọ gwụsịwo, na o nweghịzi ọrụ ọzọ ị ga-arụ maọbụ mmadụ ga-arụkwazi, ma ọ ga-abịakwazi ịrụ gbasara mmadụ ịga alaeze n'igwe, ịgbanarị ọkụ mmụọ, inwe ndụ ebi ebi, na-abụghị sọsọ ọrụ ahụ ọ rụrụ n'elu obe. Aka nji kwuo na nke atọ, na onye tụkwasịrị obi ya na ọ bụ ọrụ ya na-eje ọkụ mmụọ, ka ezi uru ọrụ nke Kraịst rụrụ. Ọ bụrụ na ọrụ gị pụrụ inye gị nzọpụta, Chineke akarịghị ịbịa zitebe ọkpara nwa ya ọ mụrụ naanị ya ka ọ bịa bụrụ gị onye nzọpụta. Ọ bụ n'ihi na o nweghịzi ọrụ ọzọ mmadụ ga-arụ wee si na ya gbanarị ọkụ mmụọ, nwee ndụ ebi ebi, na-abụghị sọ ọrụ nke Kraịst kpatara Chineke ji wee zite ọkpara nwa ya bụ Jizọs Kraịst ka ọ bịa bụrụ gị onye nzọpụta. Ọ bụrụ na ị ga-ewepụ obi gị na ọrụ nke Kraịst, tụkwasị obi gị na ọrụ gị, o nweghịzi àjà ọzọ Chineke chụrụ maka nzọpụta gị na-abụghị sọ nsọ ọnwụ Kraịst na mbilite n'ọnwụ ya. Ọ bụ ihe aṅụrị na Chineke zitere ọkpara nwa ya bụ Jizọs Kraịst maka nzọpụta gị, maka nzọpụta m. Na ọ bụ na ọ bụghị ya, ọ ga-adịrị anyị egwu. Ọ bụrụ na ị na-atụkwasị obi gị n'ọrụ gị, ị mara na iji aghụghọ, ma ị makwa na iji, ma ị maghị na iji, mana ọ bụ aghụghọ ma ọ bụ ụdị ọzọ ka ijizi ajụ ọrụ Kraịst rụrụ, rụchaa maka nzọpụta mmadụ, maka nzọpụta gị. Amaghị m ihe ị na-anụ n'ebe ị na-eje ụka gbasara nzọpụta. Amaghị m ihe na-atụkwasị obi gị na ya gbasara nzọpụta. Ma agwa m gị n'abalị a
na ọ bụ sọnsọ Jizọs Kraịst na ọrụ rụchaa maka nzọpụta mmadụ pụrụ inye gị nzọpụta. Eziokwu nke anọ dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta gị bụ ime gịnị? Iji obi gị kweta na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị. Nke ise, ị ga-eji ọnụ gị kpọọ Kraịst nwee nzọpụta. O kwuru otu a na ndị Rom isi nke 10 amaokwu nke 13 sị na onye ọbụla ga-eji ọnụ ya kpọọ Jizọs Kraịst maka nzọpụta ya, onye ahụ ka a ga-enye nzọpụta. Ifu na ọ dị fechaa, Chineke asịọ gị jiri ikpere gị ribe n'ugwu, bube ọnụ ehihie abalị, rụba ọrụ dị iche iche, taba anụ arụ gị afụfụ. Ọ sịrị gị ka ị nọ n'abalị ya na-ege ozi nzọpụta ntị, gị jiri obi gị nabata Kraịst, were ọnụ gị kpọọ ya ka ị nwee nzọpụta nke Chineke. Kpata o ji bụrụ na onwe onye ga-ajụ ụzọ a dị fechaa Chineke nyere maka nzọpụta ya, onye ahụ ga-enweta onwe ya n'ọdọ ọkụ ebi. Chineke emeghị ka nzọpụta mmadụ hie arụ, kama o mere ka ọ hịa Jizọs Kraịst ahụ. O mere ka ọ taa afụfụ maka nzọpụta gị, mee ka ọ dịrị gị fechaa. I wee sị mba, na ị ga-eburu ibu arọ bunye onwe gị n'isi, debe iwu ndị e nyere iwu edebeghị n'ọzara ka ị chọrọ ka ị debe maka ịga alaeze n'igwe. Achọrọ nke mara na ọkụ mmụọ ka ị ga-enweta onwe gị ebi. Ọ bụrụ na ị ga-akpọ Kraịst n'ụbọchị nke taata, kwete na ọ bụ onye nzọpụta gị, Chineke ya afụ okwukwe gị nye gị nzọpụta. Ezigo m gị ụzọ ihe ise a bụ eziokwu dị n'akwụkwọ nsọ gbasara nzọpụta nke gị. Nwekwa nzọpụta niile sọ gị nwee, ma enweghị nzọpụta nke mkpụrụ obi, ị ga-enweta onwe gị n'ọdọ ọkụ ebi. Gịnị bụ eziokwu a? Nke mbụ, asịrị m gị kweta n'ime jọgụ Chineke. Nke ịbụ, kwete na ị kwesịrị ụgwọ ọrụ njọ gị bụ ịnọ na ọkụ mmụọ, nọkwazịa na ọdọ ọkụ ebi. Nke atọ, asịrị m gị kwete na ị pụghị ịzọpụta onwe gị. Ọrụ gị agaghị azọpụta gị n'ihi na o nwere ntụpọ nọ n'ime ọrụ gị. Nke anọ, nsịzịa gị na Chineke hụrụ gị n'anya nke ukwuu, wee zitezie ọkpara nwa ya bụ Jizọs ka ọ bịa rụọ ọrụ nzọpụta ị pụghị ịrụ maka nzọpụta gị. Kraịst bịara rụchaa ya, tikwazie n'oke ọnụ na ọ gwụsịwo. Gịnị dịzere gị? Nke anọ, kwete n'obi gị na ọ bụ onye nzọpụta gị sọsọ, werezie ọnụ gị kpọọ ya ka ị nwee nzọpụta nke Chineke. Ọ bụrụ na ị ga-eji obi gị n'ụbọchị nke taata kwete na Kraịst sọsọ, ọ bụghị Kraịst na ọrụ gị, ọ bụghị Kraịst na onyinye gị, Kraịst na ekpere gị, Kraịst na ukwe gị, Kraịst na aja gị, ọ bụ sọ Kraịst ka ị ga-ekwete na ya. Si n'ọnwụ pụọ baa na ndụ, si n'ọkụ mmụọ pụọ bụọ na alaeze n'igwe, bụrụ onye alaeze n'igwe ebi. Mechie anya gị n'ụbọchị nke taata, were obi gị kweta na Kraịst ma soro m n'ekpere a, gbọọ Kraịst na ọ ga-enye gị nzọpụta. Onye nwe m na Chineke m, onye kere ụwa niile, ekwetere m na m bụ onye njọ, ekwesịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na izitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke taata
wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọọsọ. Zọpụta m n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebighị ebi ebighị ebi. Daarụ onye nwe m, daarụ Chineke kere ụwa na nzọpụta inyere m n'ụbọchị nke taata. Amen. Amen. Ọ bụrụ na iji obi gị niile wepụ ya n'ọrụ gị, tụkwasị ya na ọrụ nke Kraịst, sọọsọ gbasara ịgbanarị ọkụ mmụọ gaa alaeze n'igwe, achọrọ m ịgwa gị n'abalị a na Chineke enyewo gị nzọpụta nke ya, na Chineke agbagharụgo gị njọ gị, na Chineke asago gị n'ọbara nke Kraịst, na afa gị dị n'akwụkwọ nke ndụ. N'ihi nke a, ọkụ m abụghịzi maka gị, na ịbụzi onye alaeze n'igwe. Otu akọ ya dịrị gị ebighị ebi ebighị ebi. Ọ ihe a nwere ka ọ bụ. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church nke dị n'azụ Obunagụ, Ọka, Anambra Steeti. Anyị na-akakwazi ụka ụbọchị ụka ọbụla. O jiri ọkara gafee elekere nke 9, ọ dịkwazi ụtọ na mgbede. Anyị na-ebido na elekere nke 5. Ụbọchị Wednesday anyị na-enwekwazi ihe a na-akpọ Bible Study and Prayer Meeting. Oge anyị ji amụ akwụkwọ nsọ, ekpekwazi ekpere. Anyị na-ebido na elekere nke 5. Anyị na ndị Faithful Baptist College and Seminary, Texas, USA, jikọ aka ọnụ ịzụ ndị ọ na-agụ agụụ ito n'ime nke Chineke, ime okwu nke Chineke, ịgakwanụ jiri okwu nke Chineke bụ ihe. Ọ bụrụ na ọ bụ mmasị gị, ma ọ bụ na onwe onye ị maara chọrọ ime okwu Chineke, chọkwazie ife Chineke n'ime mmụọ na eziokwu, gwa onye dị otu ahụ, bịa, a ga-azụ gị n'efu. Azụsịa gị, a ga-esi na Texas, USA zitere gị asambodo gị nke akpọrọ certificate. A ga-enye gị Bachelors of Art Degree in Theology n'efu, onweghị ụgwọ ị ga-akwụ. Daarụ hinne ka isi wee nabata ozi a, ka ọ dịkwazịa n'izu ụka ọzọ n'oge awa, ka ọ dị.